Now, no, in conclusion, please, kedu ihe nwere ịgwa ndị Igbo because me now, I'm na enwego ndị obi koroporo ha ala azụ. I'm pleading now. Enwere advice onye ofe mmanụ nyere m. Ọ sị na the weakness ndị Igbo wee kpọ ọnụma. Anyị na-akpọ ọnụma not. Ihe ọsọ Yoruba mmadụ nye gị nsogbu. Ọsọ ihe ndị be ha na-eje eme na ndị Igbo kwụsị ha na-ekpọ ọnụma. Na ọya ka ha na-eje eme ibido whole lot of it doesn't last. Ile anya hụ na kedu afọ ya Ikoyi club is still there. Mana nke ya ngodo ụtọ onye ya onye ọbụla alakpuo. So a na-enye ndị be ya advice ka anyị kwechi na IPOB onye ọbụla emejọrọ. Because ọwụ na m ekwechi ha na-akpụle m ngwa gị ihe emelụ m ntị na-eme live na ihu ndị na ha na-akọ you get it? You can't bully me, you can't cow me. I tell them, and I get to Jordan and when I'm a so any when you want the Igbo niile kachasị ndị ihe a na-anụbọ ọkụ n'obi pụtalara azụ. Anyị na-edere gbakọtakwa ana m ekwu na anyị gbakọta pịachasa ya n'anya ebe anyị mehie ọgwụgodi ile anya na constitution of IPOB just that is emekata ihe renew to move forward. But I think Mazi Nnamdi Kanu'S would never, I'm not sure, we get a better DOS like this again. This leadership or this die hard, you know, they for this. So can you one day? Igbo ndama na-ege ntị ndewo no. Ka m kele before tupu anyị akwachi ihe anyị na-ekwu ka m kele Lolo Nneka ịgbalịrị nnọọ to get here. Kama na ihe m chọrọ ịgwa ndị be anyị wụ that na dịka Lolo si na-ekwu anyị apụtara anyị ekwechirila ekele dịrị Chineke na ahụ m adịwala m mma. So ugbu a ka nke bụ ọgụ na-achị ibido anyị apụtara mana ụmụ nwaanyị anyị niile ga-akwagide aka anyị ga na-emezi be anyị. Enwere ihe m kwuru si ọwụ na ndị Somaliland ga-enweta be ha eme ha recognize is something that we can do like ịkwụ ọnụma ka anyị hapụ iri ngọngọ ntakịrị ha anyị na-asị achịkwana ihe anọ ga-abụ ntakịrị ihe anyị enweghị that mental strength to fight through. So onye ahụ legodi o dịka ọ na-adaba ọ chọwala imebi anyị ala azụ ka anyị kwechiri na nka n'ihi na ndị Igbo anyị wụ ndị na-akpọ chosen one. I dị very special. Enwe dị special anyị dị ọ na the special anyị dị ọ na-ewute ndị mmadụ ha adọ ha mma. So ha chọrọ ka anyị nọrọ in penury, ka anyị nọrọ in pain, ka anyị nọrọ in desolation, and we shouldn't. So anyị ga-alụ ọgụ, anyị ga-alụ ya lụta ya alụta ya enwe ndị anyị na ha na-eso okwu, anyị na ndị ofe mana na-eso okwu, anyị na Nigerian gọọmenti a na-eso okwu. Ha anyị na-eti mawa 1999 constitution ha megharịa ya because ọ na-adabara anyị. Anyị ga-abịa kwa nkata na be anyị mezie ya ihe niile na-adịghị mma na be anyị anyị ga na-emezi ya ka anyị na-emezi ya. IPOB bụ the only structure that will keep speaking in diaspora, not speaking to the high authorities na anyị chọrọ inwere nwe anyị where we can sit in our small ecosystem and protect our guard our territory. So I was a preacher of self-preservation, so I need to protect onwe anyị. So achọrọ m ịrịọ unu ka unu pụta ndị niile lara azụ ihe emebibeghị. Mazi Nnamdi Kanu'S remains the face and the voice of ndị Igbo. So anakwa like you always say anaghị etufu nwa asara ahụ with the bathwater. With the bathwater. So ihe niile mere na ya ọ dịka ọnwụ ihe emebichiri IPOB anyị ga-elebara ya anya. Ihe ndị ahụ ga-adị mma kama ka apụta kwado IPOB. This DOS they are ihe ha na-arụ ọrụ ha na-arụ ịma na ihe na-agazi ọfụma ndị iro ga-eshi ebe ha si na-arụpụsị ya mmiri n'ihi ọ dịka anyị na-eme pachị mmiri na-abata anya na-ekupụ ka ụgbọ anyị hapụ isi nke. So anyị bụ ibu bata n'ụgbọ ahụ anya ọsịsọ nyachi ya ndị iro na-arụ anya na-anyachi ya. Onye ihe anyị ga-eme n'ala Igbo ga-adị mma. Ụmụ anyị ga-agara akwụkwọ ka ụmụ anyị gaa akwụkwọ anyị agaghị akwụ ụgwọ akwụkwọ ka aga akwụkwọ akụziri ha ezigbota ihe ha alọta ụmụaka anyị ejiri aka ha na-eche echiche mmadụ kwuo okwu ha chee ya mata ihe onye ahụ kwuru. Ọnwụ onye ahụ kwuo asị ya na okwu na achịrị na onye ndu Mazi Nnamdi Kanu'S na-ekwu asị ndị Igbo na ọ dị asaa ha achịrịchịrị na akpa ha na-enyo anyị ga-agbanwe nke ahụ then mezie ka ọ dị mma. And people like Lolo Nneka Chimezie Chineke na-akpọpụtara ya na ọrụ a, and she's a very spiritual. I'm glad to see her and to know that she's a very spiritual person, so I don't take her lightly.
ana m eji spiritual thing egwuregwu because anyị ọgara mmụọ. Ndewo. Igbo bụ Igbo, ọ na-anụ naanị ya. Anyị ga-ejisi ike, anyị apụtala anyị agaghị ala azụ, anyị ga-ekwechi enwebeghị mgbe unu chere na anyị ga-enweta nnwere onwe ya dị ofere. Ụfọdụ ga-anwụ, ụfọdụ ga-aga nga, ụfọdụ ga-emerụ ahụ, ụfọdụ ihe ha ji eri nri a ga-akpa ya aka, mana ihe ka mkpa na anyị kwechiri. South Africa nwetara nke ha, Somalia nwetara nke ha, n'obodo dị iche iche etu a ka esi lụ ya, mana ofu ihe anyị ga-ejide ewu ofu obi. Anyị agaghị ekwe ka ekewa IPOB, maka ekewaghala IPOB ọga aha rụrụ ọ ga-eme ụlọ, mana anyị nọrọ n'ofu ebe wuru otolu n'ekwu, anyị nwezi ike ịkonfront ndị iro. Ndewo.